Chiefu ụtụtụ ọma gị onye Igbo ma na-ege ntị ọ ka bụ na ọmalịcha Monde Nkwọ ka anyị na-wetara gị ozi a. Kedu ihe ji bịa n'ụtụtụ a? Ọ bụ maka ya bụ njem anyị na-aga na Avrugo, anyị na-eje na Kogi State. Dịka anyị si gosi gị na mbụ na ihe ngosi ndị nke anyị wepụtara mgbe gara aga, anyị mee ka ịmata na enwere ndị Igbo ndị bi na Kogi, enwere ndị Igbo ekenye na Kogi, enwe ndị Igbo nọ na Kogi. Ihe a bụ akụkọ na njem anyị na-eje ịchọpụta ịmagasị ihe dị iche iche banyere ndị dị otu a. Mụnwa bụ onye ọbụkpata Igalamela. Ihe eji mmadụ m bụ DJ 400 ozu Igbo ndụ one of ọbụkpa. And mụnwa ebigo na Avrugo a 9 years wee hụcha dị culture ka o chedo ọ bụ n'obodo a na-amasị m. Ịbịa n'ebe anyị nwekere ndị Igbo ndị ọbụkpa ma ndị Nsụka, anyị cha John Reka wee na-asụ ofu laịtị ya bụ Igbo. Ma ụfọdụ na-asụ Igala, ha ma na ewe abịakwa na ebe ha asụ akwa ha Igala. So ha na-anụ Igbo ma ya so anyị cha bụ ofu. Abịa na echichi ha ma na-echikwa ma anyị ma na-echikwa. So nwere ihe dịka nsogbu anyị na-enwe. Abịa na omenala Kogi State a dịka Igala, anyị na-abịakọba akọcha nri mechie everything. Ọ naghị amasị na anyị. Ụfọdụ ha na-abịa ebe anyị na-alụkwa nwaanyị, ma na-abịaka be ha na-alụ nwaanyị. So nwere onye na-asọ nwa na-ebe ya nsọ. Enwe ihe onyonyo nnachi gosi gị na enwe ihe onyonyo nnachi gosi gị. Ị na background ifu ihe onyonyo na-egosi gị. Ọ bụ njem ndị ezumezu Royal TV ga na Kogi State. Kedu ya ga na Kogi State ga mee? Anyị gara nchọpụta, anyị gara ịjụ ese mgbe anyị chọpụtara na enwere ndị Igbo ndị bi na Kogi, ndị bi na Kogi ha bịa ha bụ ndị nọ na ala ahụ before ndị ọzọ abịara. What does that mean? We have our people that's living in Kogi State. Yes, you can see the video. The video I'm showing you here is a video of our brothers in Avrugo. Avrugo is in Igalamela, Odolu local government, Kogi State in Nigeria. And Kogi State, we have discovered the indigenous Igbos in Kogi State, and these are the people we came to visit. What am I trying to bring to you to this morning? I want to introduce to you a son of the father of Avrugo. Yes, because I have had some fake historians, they are trying to convert everybody on a Kogi State to be an Igala, but that's not true. Enwe ndị Igbo bụ ndị Igbo bi na Kogi, and Avrugo is one of them. Here I have this young man I want to introduce you to, the son of the father of Avrugo. What does that mean? It means that Avrugo was founded by somebody. Yes, that is just the truth. I have a video you will check after this clip. You will see the stories we've gotten from Avrugo, but I want us to hear from the horse's mouth. This man confirmed that his father, his ancestral father, not his direct father, but his ancestral father is the one that founded Avrugo in Igalamela, Odolu local government of Kogi State. And that's why we are here today. What am I bringing to you? To let you know that now we have people in Kogi. I want them to be in Kogi. So when somebody is telling you that now state Igala, no. I want them to be Neda. I want them to be Baji. I want anya. I want big Igbos in many parts of Kogi State. And I'm bringing you this very information to let you know that na iya na-ekwu bụ eziokwu. Ọ bụrụ ije kwuru ofu chief, ofu nwoke kwụọ ya ụgwọ ọkọba akụkọ. No, ige ndị a ntị ifu na ndị a na-asụ Igbo, ha na-eme Igbo. I myself, I don't speak another language for them again. I don't speak English for them because they are my brothers. Muna hasuli Igbo so ọfụma soma ya ma. So kedu na akawa ị na-ega afụ ka mụ na ha si nọrọ na-akpa nkata. Ọ bụ ezumezu Igbo TV ka na-enene n'ụtụtụ a. Aka m Maazị Obinna Chukwueze ikoro ndị Igbo wee na-asị gị biko gbana isi eke tụsara m ozi a
tụsalụ m ozi a share press ya share button inwe ajụjụ jụọ ya na the comment section mana nke bụ eziokwu bụ na anyị nwere Avrugo bụ ndị Igbo bi ebe a enwezie ndị Igala nọ dị a ha bịara abịa ka anyị gaa n'iru ndewo Igbo ndị mana ege ntị ọ ka bụ na n'ụmụ ochina Avrugo Igalamela Odolu district aka nọ n'oge ọ ka bụ ndị ezumezuru TV anyị ka nọ na Avrugo mụ na ụmụnne m nọ ị na-afụ na anyị nọ ọnọdụ ụmụnne maka asị na anyị Igbo na-asị na agụ ya ụzọ agụ ya ọnụ and ọ bụ ọnọdụ ụtụtụ ka anyị nọ asị na onye ogologo anaghị ezo onye n'ime aka mbụkwa Obinna Chukwuma igede ezumezu ikolo ndị Igbo ọ mụ na-ekene ọra na-ege m wee sị amaka mekwala unu gafụ na mụ na ụmụnne m nọ ka anyị na-eripụ ibe o mee na abalị ọnụ na one o mega abalị ọnụ na one mụ na ụmụnne m nọ n'obodo a ihe maka anyị na-ekwu okwu ya ndewonu asị nka ha were were a na-ebeke n'anya n'ihe gbasara abalị ole na nnọbụ unu o mee na mkpụrụ ụbọchị one nọ n'afọ Igbo ofu izu ụka na ụma ibe kere m unu oge semia kachienu oge semia Igbo rienu wanu onye na-afọ ebe a mpe a bụ nna Avrugo mpa ya bụ nna Avrugo n'obi ụmụcha ụlọ Avrugo general ya Augustine majority yes I'm Augustine Nobuke Otaga Matama chief of all the whole family. That is it's not me but my father did it. And you are a prince. You are a prince. Thank you. Understand? So yes bụ Obinna Chukwuma ikolo ndị Igbo igede ezumezu esi m Anambra wee bịa na ezumezu Royal TV. Yes. Thank you. So no within. Okay. Understand? I know it's a town. But I've been Avrugo ulemi. We know here. Mambu magada is ala so my ho. That is the son of the soil. The first chief na Avrugo. Tunya ya belazin anyị ga-anụ kọwakwalụ ọnaneze. Thank you. I'm na-ekwu ihe na Avrugo today. Yataga. Kem na m gara ebu eze na Avrugo. So the first this is every after Izuga Avrugo. Understand? Izuga Avrugo le bu maganya na Avrugo ni as. Okay. Ezugo Avrugo. The oracle word there. So the foundation is Amuku. Okay. Amuku. Okay. That's the foundation. So for that, Yabu ye American bro easy. My bros of Dana Avrugo as a whole. Okay. So kind bros of Dana Avrugo. You have a make what I am bro. Magada is easy. Avrugo. Okay. So we are the foundation of the but what was Amuku? So get ya? Amuku. Okay. Amuku one. Inweki ko imambe. O asi ko wana mbe. Yabo Amuko bela Avrugo. No, I'm a okay. Biko gwana ya hage, gwandi Igbo hage kwa nkeji mologe. Mo Henry. Ye name na m guru mo Henry. But popularly known as Mopo. Gallant ayayed man. No. So now, you make him call my brother. Bro,
banye ba ekere mma nke m ka m ga-ekwu. Yes. Ama m nke m mara because I'm nwaazụ. My father gwara m anyị bụ ndị Igala. Anyị shiri ịda dị obodo a. Mebe ndị nna m. Why ke village gi? Why village gi no ya bebu? Eba. Just one ma fa oni kula afa gi Henry. Ikwu ahụ obodo gi. Ebe m na obodo m bụ Avrugo. Mgbe m shibi Avrugo in olden days bụ Igala ụgba. Okay. Mama m bụ onye Angwa n'Ida. In olden days, mgbe aya bụ echu anyị n'ata obodo. Okay. And o nwere ndị anyị mitiri, anyị bịakwutere ebe a, according to my father. Ọ nwere ndị anyị bịakwutere Okay. So according to my father, o nwere ndị anyị bịakwutere obodo a. O nwere anụ na-akpọ ike here, ekwe ka mmadụ meme rest of mind here. Yes. So, ewere egbe. Onye ashi ebe ọ nọ akapụ mgba ya ọ na-abịa obodo a ọ bịa gbagbo na so ọ chọọ ịnụ nwaanyị here ka ha dị nagada ebe ya kampụ. That woman, that man gwa ya nọ na ya achọghị ya nwaanyị ya the only daughter na achọkọ yara ya. Instead of that go there reside go there ebe a na ga-enye gị portion of land. Na ga-enye gị portion of land. So, obi ebu. A na-eme ihe. So, amụkwu bụrụ ụzọ land n'obodo a. Ụmụaka ọ dị nna m kpara ike. Asọrọ oke now ebegabeghị ya jegide gị so ya nene kego ọtagide aka ọ dị. Abụ m tere abịa. Mena onye anyị ga-egbogo gịnị na ma anaghị atọ jụụ. O nwere mgbe anyị na-ebi, o nwere festival anyị na-emegide onunu. Ebe egborulu. Iwere ọgọrụ gbo na ana. Iwere anọ n'ensọ. That's anọ n'ensọ. Ahụ obodo ada gị. Iwere ọgọrụ gbo na ana. If you fight, you don't carry problem. Ikwa. Onye a ị na-ahụ ibe a hawa bụ ndị na-ekwu okay. So now asị m kedu aha nna m na onye nke ha bịara wee zute ezugbo akpaka elekere. Okay. Okay. Inwe ike ma ihe butere ya o ji gbagotere ebe a. Amara m ya bụ akwa anya iwu anyị hunter. Ka ndụ ga-ebutere ya o ji gbagote ebe a ga-eme iti onye a nta ihe butere na ebe a bụ o nwere ya na-akpa na-akpa tụmọchị ya na-ekwu mmadụ mgbe ha rụsadịbakolo. So ọ na-achụcha nta o yize hunter. So oke na ọ na-achụ nta ahụ abịa ana o nwere ana na-akpa ịjọ mkpamkpa n'obodo a. Asa onye gburu ana n'ọkwa m ike ọgwụgwụ na manụ bụ ego dị anụ ọdụdụ ya akpaka elekere obute ọdụdụ anụ ahụ wenye ọ gbasara m wenye Ezugwu now were ọdụdụ ana. That is why I married to them. Ezugwu were ọdụdụ ana wenye a man called Ogbola Mba.
No, I'm gonna ask question. No, go not to move. Yeah, I'm kending. So, unta her that man natural or Babrana, every other way, digit, family to family, or naturally no one. Never. The man of son Abdul Tanyaji, Nanda. The son Abdul Tanyaji. Now you legal portion of land. No bother. Nego no free. I ask money. So on that side, that is why we side. And do too. And now Igbo na kene man. Okay. Na mugu. Limited Igbo second to their command. I married to them. Ask anybody for here. What the Avrugo self continue. Ask them. No way. Omenana. And a men obodo. Nke bụ nda onye anọ here. How we all the title. How we the title. This thing. The population. The tradition. Ọ bụrụ mgbe ebe egburu ne anaga emogoro kpe managa kwekwe managa no me after nkono nunu gara na abia na nsiji we ani kan nsiji oh my that's our young festival. Yes. Ana eme ebe obana na Ezugu bụ onyeke meshi bụ nwanyị Isha no pa Avrugo. Iji ahụ many masquerade na-eje ba masquerade la carry 30 na-eje ba babonya amari ji ọfụrụ except na erere gba nsija me anyị bụ ụmụchina ihe were manya bụ ejolarage ọ gara n'nsija sha ụmụchina abịa ejekwa Avrugo na atama ihe nkogo ji nyewo oji bụ mama m na-akụ ya na ego nkogo Oji afọ ma ahụ bụ ụmụchina amehunte dị oji maka gịnị maka na ha Ezugo bụ nna ya overall Beshi wonne. and Ezugo bụ the first man batara Avrugo. yes Ndewo. yeah history Don't come here with this serious. Eshaha anyị na-efe like that bụ mam na-azụ anyị nyere anyị ọnụ mgbe Igbo in olden days Oge Igbo. ya gwa m odeshi ma ịgba m egbe nọ m aba Eshi. if you imegwute m n'eka tọm nga mgbe ka m dị ọcha ịmakọ ngwa ya chọta m dị o were m fe ebe o wefute m ebe ahụ ya mmụọ anyị na-efe another one m na-eme ka ngwa maga bụ ọ bụrụ m ijere mgbe na oge adịghị agba ya ọ bụrụ m igara ebe ahụ ma ga erugwu n'ihu That's n'iru dị arụsị. you never start ma e nwere arụsị dịla ego oji ahụ ya bụ ọgbara ya ka oji ọgbara o nwere ndị na-ewe ọgbara ahụ epie n'ime ime mgbe dị mmọnwụ because enwere nke dị n'ụlọ ume nke dị n'ego a na-eje nke dị n'ego anyhow go back time yourself if you commit if you go there you short it will give you level Esi na mgbe nna unu bịara Avrugo na-enwe onye omiti na Avrugo kedu onye mitiri ya mgbe na anyị bịara Avrugo center here Avrugo short Avrugo niile as a whole onye omitiri bụ nnonya nke a na-akpọ Obuke Ezugo nwa oke ya bụ nna Avrugo na-eshi bịara when
there is crisis. Time of war. Crisis now. Is she? Oh God. That is the more. Thank you very much for watching. Thank you so much for watching. I'm very happy you go through this. You can now confirm with me that Kogi State abroad Igala. You can now confirm with me that Kogi State Igbo, Bundi Igbo, indigenous Igbo nonimia. So actually, if you travel somewhere, Jamama does not go Kogi State. How about you Igala? Do I get side up na Kogi? Or what side do you come on one negi? Nde won. I can ekwange. What